Ndewano umibonine. Ndewano. Amba mazi CMS nako mazi. Oh, tsakode. No machi kita I know IGBO CNN. I know nimo here. Nibe very deep inside Sambisa forest. Ndio tuna kita. Kwa kazi anonse. Manu ni sogwanye. Ewela asramampi n'etiti nwa nwoke ọcha dị ọcha aha ya bụ Daddy Freeze Olarinde na onye nchụaja bụ Pastor Oyedekpo. Asramampi a na-ekwu okwu ya abụghị Champions League nke o ji abụ Copa del Rey mana ọ kpụ ezigbo ọkụ n'ọnụ. Site n'ihe anyị nụrụ n'aka ndị nta akụkọ anyị maka na ọ bụghị anyị kwuru, ha sị na ihe na-esere ndị okwu bụ na Pastor Oyedekpo sị na azụ ahụ nke onye nwe anyị Jesu Kristi kere ndị mmadụ 50 na Damascus bụ azụ China. Ebe Daddy Freeze ji wee jụwa isi n'okwu ya, ọ sị na ọ dị very sure na azụ ahụ nke onye nwe Jesu Kristi kere mmadụ 50 bụ azụ Titus na ọ bụrụ azụ China. Ike gwụrụ ebe a ka ọ nọ lejiere mmadụ na-abụọ a na ihe na-esere mmadụ na-abụọ bụ azụ nke bekee kpọrọ fish. Ka aka na-ekwu nke a na-ekwu, onye nchụaja bụ nwa Pastor Oyedekpo aha ya bụ Pastor Ibiyeomie bụ onye maara anya azụ ọfụma wee baa mba n'oke ọnụ ebe ọ sị Daddy Freeze ya mechie ọnụ n'ihi na ọ maghị ekwu okwu azụ. Ọ gara n'ihu kwuo na mbọsị ọsọ ọ ga-ekwu gbasara azụ a nke onye nwe anyị kere ndị mmadụ 50 na Damascus na ọ ga-akpụ ya isi akpụrụ alibat na abalị 5. Otu a ka ọ dị. Ivan a na-ekwu okwu ya. Ọ dị ọ gburu ike. Ivan ọ gburu ike. Tisa fala pas n'obodo. Mana gbasakwara ya o. Aka adịrọkwa. Ọ Ivan a na-akọwa sị na onye ndị anọ anya na-efe na fana abụọ ma anya azụ. Bible ji sị gị it shall be there in the last days. It shall be there in the last days. Ọ Bible kwuru. Ọ gbasa ha. Ọkwa aka a na-ave ekwu. Onye tara azụ ma ọ tara isi ya, azụ ya tara o nwere isi. Azụ ekere mmadụ 50 na Damascus nke gosi gbasara ndị ọgbara ọhụrụ a. Ọ gburu ike. Ka gbasarọkwa dị ya ka alepụkwara ha anya n'okwu. Oha. Mgbagazianụ ntị. Ụmụaka WAEC elechakwala na WAEC. Ndị a na-eche. Onye isi ala anyị emela ka anyị mara ma mekwa ka anyị gwa ọhaneze na ụmụaka SS3 ndị na-ede ule WAEC edechala. Ọ dị mma. Ụmụaka WAEC ndị a ndị lechara ule a mana ahụghị rịzọtụ ha atọpụgo akwa mapụ n'ahịa n'ihi oke obi aṅụrị nọ ha n'obi maka na expo na mgbọ nke gara siriri werere na-enweghị nsogbu ọbụla. Na-afụ ya mere anyị ji ohere a na-agwa ụmụ nwaanyị ndị nọ na di ka ha jide di ha aka maka na ụmụaka fresh blood apụtago. Anyị na-agwa ụmụ nwaanyị ndị nke nwere enyi nwoke ka ha were akwa ojii kechie enyi ha nwoke anya maka na o rejela mgbe egbe ji ebu nne ọkụkọ. Akwa efugo. N'otu aka ahụ anyị jikwa ohere a na-echetara ụmụaka dị nwoke ndị afọ 70 70 years go ewepụkwala ife ọbụla na ụmụ nwaanyị a ga-anụ anụ apụtagokwa n'afịa. Ndị chapụrụ achapụ. Ndị ọnụọgụ fresh blood. Ọ dị egwu. A na-amachara bịa fụbere nwere ife ọzọ. Rapụgodokwu rịzọt a. Ana m anụ onwe kepụkepụ na-eru m ntị. Kepụkepụkwa. Kedu afa onye anụnwa Daddy Freeze na Yogo Biko. Ịnụ na Daddy Freeze Yogo Biko. Ana m na Yogo Biko. Ịnụ kepụkepụ ebe amana gị nọ. Gozie gba gị ka. Ma abụrụkwa ndị aka wetara information na na-enye gị. Kedu ka isi weta information? Ọ bụrụ na ndị aka wetara information even information. Ife abụ enwetara m from a reliable source. Ị na-eze ekwu which reliable source? Ndị akụkọ agbabe na phone since 1 week now. Keke sị nka. Ife na gwa na-enwetara from a reliable source. Ọ dịrị anya. Yes, boy, ka bastard. We bastard. Can you make yourself? We ka bastard. We make this. I can't say one bastard. Yes. I can't see the chamana one bastard. Gini me? Eman lagi. My venture na nive. One bastard. Gini me juga nampak bastard gini. Gini me. Mungkin sa laptop. Chalo, ini sa laptop. Hey! Ini sa laptop anak pergi. Hey! I can't smoke a bastard. Bastard ke. From bok na di misna chi kechi. Gini me. Hey! Yes. Eman lagi. O tera kam biano bi bastard ke. Ai ma ku busi gese. Ya me zeta. Ai ma ku busi gese. Ana gini gini. Ai ma ku gese. Ko ata. Era na pergi. Gini. Hey, me gini. Ana kueli. Mama bro nyosi.